Obi dị anyị mma taa na isonyere anyị na GCK nke ụbọchị taa. Ebe a ka anyị ga-elegharị anya n'ebe ndị enyi anyị nọ. Taa anyị na-ekwu maka nwachapụta nke mbụ anyị na-enwe n'ebe ụmụntakịrị nọ. Kedu nwachapụta ahụ? Mgbe ị kpọtara obere nwa gị site n'ụlọ ọgwụ n'ụbọchị nke mbụ. N'oge ahụ ka m na-enwe ọbụladị alahụla nke abalị ka m wee hụ ụzọ m ga-esi wee zụlite ụmụntakịrị ahụ. Nwatakịrị ọbụla nwere ụzọ dị iche nke esi azụlite. Njem nke otuto nwere ụzọ dịgasị iche iche nke o si aga. Dịka anyị maara na apụrụ m iche ụbọchị nke mbụ m kpọbatara nwa m dịka esi n'ụlọ ọgwụ kpọta ya na be m, na-aga n'ụzọ dịgasị iche iche na-azụlite ya n'ụzọ ọ ga-esi wee gaa nke ọma. Mgbe ụfọdụ ka a na-ahụta dịka gasị na o siri ike, mana Chineke bụ onye na-enye aka. A na-abụkwa ndị na-enwe obi ụtọ n'ebe ndị mmadụ nọ n'ụzọ ha si azụlite ụmụ ha, na-aga n'iru na-azụlite ha. Na ya na-akwa Mmatụ 8 amaokwu 18 ka anyị nụ onye nwe anyị si n'ọnwụ bilite ka ọ na-ekwu okwu. Onye na-atọpụ mmadụ n'agbụ dị ukwuu na ihe ọ na-ekwu n'ọnụ onye ahụ, onye dị otu ọ dị nyaa, otu a ka ọ dị taa, ka ọ na-adịkwa ebighị ebi. N'ụka ọ na-ekwu okwu, n'ụka ọ na-agwa gị okwu banyere ike ya. Jizọs wee bịakwute ha, gwa ha okwu sị, ewerewo ike niile, ewerewo ike niile, ike niile, ike niile, ike niile, ike niile, ike iji mee ka nsogbu ọbụla gbazee, ike niile iji wee wepụ ugwu ọbụla, ike niile iji wee gwọọ nrịanrịa ọbụla, ike niile iji wee bibi ọlụ niile nke ekwensu, ike niile ewerewo enye m n'eluigwe na n'elu ụwa. Ike niile nọ n'ime Kraịst onye nzọpụta anyị, Kraịst onye na-agwọ anyị ọrịa. O wee bịa n'abalị taa, ọ ga-egosipụta ike ahụ na ndụ gị. Ọ ga-egosipụta ike ahụ na ndụ gị. Kedu ụdị ike dị otu a? Ike iji wee gbaghara n'ime ka a pụọ n'oru. O mere ndị ahụ, ọ gwara ndị ahụ ka unu wee mara na nwa nke mmadụ nwere ike n'elu ụwa ịgbaghara mmehie. O wee sị onye ahụ arụ ya nwụrụ anwụ bilie na-ejegharị n'abalị taa. Ike ahụ n'ebe a, ọ ga-agbaghara mmehie ọbụla imeworo na ndụ gị. Ike iji wee gbaghara mmehie na iji mee ka a pụọ n'oru. Ike iji wee zọpụta na ime ka ị dị ike. O nwere ike ịzọpụta gị. Ị chọrọ nzọpụta, o ji nzọpụta bịa. Ọ bụghị naanị na o nwere ike ịzọpụta, o nwekwara ike ime ka ị dị ike mgbe a zọpụtasịrị gị. Ike iji wee mee ka ị dị ike, ka ị wee na-agazi agazi, ka ị wee guzosie ike. Ọnwa niile na nnwale niile nke na-eme ka iru gị kpọọ n'aja, ọ ga-eme ka ị guzo n'ihi na o nwere ike. Ike iji wee zọpụta na ike iji mee ka ị dị ike. Ya mere o ji wee sị, ike niile ewerewo ya nye m n'eluigwe na n'elu ụwa. O nwekwara ike iji wee gwọọ na ime ka iji wee mee ka arụ gị dị ike. Ọ dị ihe ọbụla na-efu n'arụ gị. Eleghị anya na ebepụrụ ofu aka maọbụ ofu ụkwụ, maọbụ na ofu ntị gị dụpụrụ adụpụ, ma ọ na akpa nwa gị anọzighị ya, mana o nwere otu akụkụ arụ gị ewepụrụ. O nwere ike iji wee mee ka ị zuo oke. N'abalị taa, ọ ga-eme ka ị zuo oke. N'abalị taa, ọ ga-ewepụ nrịarịa ọbụla, ihe mgbu ọbụla, adịghị ike ọbụla na-arụ gị n'aha Jizọs. Ike iji wee gwọ ọrịa, ike iji wee mee ka ị zuo oke. Ọ ga-emetụ ụbụrụ gị aka, ọ ga-emetụ obi gị aka, ọ ga-emetụ arụ gị aka.
akụkụ arụ gị niile. A ga-eme ka ị zuo oke n'akụ niile n'aha Jizọs. Ọ kpọsara, o kwusara, ọ kpọsara nye ndị ahụ, ewerewo ike niile nye m n'eluigwe na n'elu ụwa. O nwere ike ịnapụta na ike inye gị nwere onwe, ike iji wee napụta gị na mmụọ ọjọọ ọbụla, ike iji wee napụta gị na mmekpa arụ ọbụla, na mbuso agha ọbụla, nke ike ọchịchịrị ọbụla. Mgbe ọ napụtasịrị gị, ọ ga-enye gị ọchịchị isi, ka mmadụ kwue ọchịchị isi. Ọ ga-enye gị ike dị otu a n'aha Jizọs. A sị na o nwere ihe ọṅụṅụ ọbụla nke na-eke gị agbụ, ọ bụrụ na ị bụ onye ịnwe aṅụrụ jituworo ala, ọ nwere ihe ọṅụṅụ ọbụla, ihe ahịhịa ike dị iche iche, aṅụrụ ike dị iche iche. N'abalị taa, nnwere onwe na nnapụta abịaworo gị n'aha Jizọs. Ọ bụ na ya nọ n'iru onye ahụ nke kpọsara, onye kwusara na ike niile ewerewo ya nye ya, ma n'eluigwe ma n'elu ụwa. Ọ ga-enye gị ike iji wee meri ọlụ nke anụ arụ, ọlụ niile nke anụ arụ, ọlụ niile nke anụ arụ, akparamagwa ọjọọ ndị ahụ, ihe ọjọọ ndị ahụ, omume ọjọọ ahụ nke ndụ gị. Ike na-abịa na ndụ gị taa, ị ga-emeri. Ọ dị onye na-agwa okwu n'abalị taa, ike iji wee merie anụ arụ ga-abịakwasị gị taa n'aha Jizọs. O nwere ike iji wee tiji yoke ọbụla, chee maka ya. Yoke ọbụla nke dị na ndụ gị, agbụ ọbụla dị na ndụ gị, ebe ọbụla o si abịa, o si n'onunu nke ọkụ ala mmụọ, o si n'aka ndị kpọrọ gị asị. Ị na-asị ihe ndị a na-emebu m. N'abalị taa, yoke ahụ a na-etiji ya taa n'aha Jizọs. Ike iji wee wepụ ugwu ọbụla, ugwu ahụ nke na-eguzo n'iru gị, nkume mkpọbi ụkwụ ahụ nke na-eguzo n'iru gị, ike iji wee wepụ ugwu ahụ niile na nkume mkpọbi ụkwụ ahụ, ha na-apụ ugbu a. Kedu ndị na-atụ anya ka emere ya? Kedu ndị na-atụ anya na a ga-emere ya? A ga-emere ya n'abalị taa n'aha Jizọs. Ike niile ewerewo ya nye m n'eluigwe na n'elu ụwa. Isi niile runeta, anya niile mechie. Onye nwe anyị chọọ ịgbaghara gị mmehie gị niile nke imeworo na ndụ gị. Ọ chọọ iwetara gị nnwere onwe. Ọ chọọ inye gị nnapụta zuru oke na mmụọ na mkpụrụ obi gị. Ebe ọ bụ na ị nọ, ị chọrọ mgbaghara dị ụtọ, ị chọrọ ndụ ebighị ebi, ị chọrọ nzọpụta ahụ. Ebe ọ bụ na ị nọ, wenie aka gị elu, si onye nwe anyị, anọ m ebe a, ana m enwe agụụ, ana m enwe akpịrị ịkpọ nkụ. Achọrọ m mgbaghara ahụ, achọrọ m nzọpụta ahụ. Wenie aka ahụ elu. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta. Ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Daalụ onye nwe anyị. Ka m soro gị kpere gị ekpere. Nna, n'aha okwu Jizọs, ị bụ Chineke nwere ịhụnanya, Chineke nna nwere obi ebere. Ị sị na ị ga-egosi onye ọbụla ebere, na onye ọbụla nke na-abịakwute gị ị gaghị achụpụ ya ma ọlị. Onye nwe anyị, ndị a niile bụ ndị bịaworo, mmadụ niile na-agụpụghị onye ọbụla, gbaghara onye ọbụla n'aha Jizọs. Hichapụ ncheta niile nke mmehie ha. Onye nwe anyị, ekpe m, nye ha nnwere onwe, ka ha wee ghara ịlaghachi azụ n'ihe ndị ahụ ọzọ n'aha Jizọs. Ka amara nke Chineke rue n'ime ndụ ha, ezigbo nzọpụta banye n'ime ha, nye ha udo na ọṅụ nke na-eso nzọpụta gị wee bịa. Mee ka o guzosie ike onye nwe anyị n'obi onye ọbụla, na ndụ onye ọbụla ugbu a. N'aha Jizọs ka anyị kpere.
toonu Chineke, emewo ya. Wenie otu aka gị elu, tụkwasị aka nke ọzọ n'arụ gị. Nna, anyị ekene gị. Ebo Chineke nwere ịhụnanya na Chineke dị ukwuu nke na-adịghị agharịpụ. Onye nwe anyị Jizọs, ịbụ onye nzọpụta, ịbụ onye na-agwọ ọrịa, ịbụ onye mgbapụta, ịbụ onye nnapụta. Onye nwe ana m ekpe ekpere onye ọbụla ugbu a ka a nara ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nara nnapụta gị n'aha Jizọs. Nara ihe ịrịba ama n'aha Jizọs. Nnwere onwe site n'aka Chineke nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee, malite ha ụzọ. Gị onye ngwụrọ binie jee ije. Ndị nwere nkụgharị n'ụdị ọbụla ma ọ bụ nkwarụ n'akụkụ ọbụla aka onye nwe anyị na-emetụ gị aka ugbu a, gaa kwụrụ ọtọ, gaba ozie nke ọma n'aha Jizọs. Ndị ntị ochie na ndị dara ogbe nụọ ihe ugbu a, malite kwuba okwu ugbu a. Onye nwe anyị, ụdị ihe ịrịba ama ọbụla nke ndị gị na-achọ, mee ka o guzosiere ha ike. Mee ka o guzosiere ha ike. Ka e nwee ntọpụ nke ihe ịrịba ama ebe niile, n'ebe a na mba niile nke Afrịka, gabiga Afrịka n'aha Jizọs. Emewo ya. Emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Ndewo maka isonyere maka ihe mmemme GCK kwa ụbọchị nke tata, nke mgbasa oziọma nke anyị na onye ọzọ atụrụ WF Kumuyi. Obi dị anyị mma na anyị nwekwara owuwe anya na ị na-esonyere anyị na-eritekwa uru na ihe niile. Biko sonyere anyị na GCK kwa ụbọchị. Obi ga-adịkwa ya ụtọ na ọ bụrụ na ị ga-agbasa ozi a, mee ka ndị ọzọ mara maka ya. Anyị hụrụ gị n'anya dịka ị na-esonyere anyị na ọgbakọ GCK ụbọchị ọzọ. Ndewo.